has left. Check ye kambo ejijide na this last time. Kanu nta no munegi no gidibam on one side. Lotu ndo ozo na-eji achụgharị efulefu ha John na-efulefu taa ha John na-efulefu ọzọ ha John na-efulefu taa ha John na-efulefu ọzọ. Kanu nta na ụmụnne gị nọgidegba m na-eme ihe gbara ha mee, but ndị iro ga-eshi n'azụ kọrọlebe iji ọsọ mebie obi gị n'ebe ha nọ, so that ha buru iri bịa nye gị Gana na adịghị eche na ọ gị na ndị mmadụ na-ekwu ekwuru ị na adịghị igbu onwe gị ka gbasara gị Master Prophet aga ebere gị akwa. Nnamdi Kanu ihe ọbụla mere gị n'isi maka ihe iri eri ihe natara na onye ọzọ maka somebody were granọt bịa ya sị gị hey onye ndị gaa na ya granọt taa ịma ihe o tinye n'ime ya. Ihe ọbụla mere gị na aga ebere gị akwa maka ị nwere ụmụnne gị pụrụ na gidigbam with you. Image na egbu obi. They have shown that they can be loyal to you. Here the first time. I'm Kanu nta all his life a change in a kamwe jiri and he's doing all his best in huna epota. My advice to you, dissolve war DOS. Create a new members of DOS. This DOS, you know, Chike Dozemna, council lawyer, create a new members, present here to ndị Igbo. Onye chọrọ ni yes no gi, onye na-achọ yes no ndị efulefu ibe ya wo choice. But ndị mmadụ na-enye gị advice ọ dị na onwe gị na-asị oh mba. Hey, Nnamdi Kanu cannot do anything. Somebody did me here. Hey, he cannot do anything. Makeji, shut up, Mishono Shige. Onye brage, Make no, he can't do anything. Makeji. Lawyers yana biane, yana directing who try to make court case. Oh, yana going here game. Yes, lawyers. Apatakulozo, how soja shono nshi, otu heji, soja share with the case of. Here was that law iberibe law efulefu. Lawyer Nnamdi Kanu ọzọ ga-apụta na ikwu ihe Nnamdi Kanu kwuru. Ihe mekwara na articulate ihe Nnamdi Kanu kwuru. Ya agụọ nga Nnamdi Kanu kwuru ihe lekwe ihe o kwuru. Period. Enwekwala enyi efulefu ga-apụta na ya ebe na anya articulate ihe Nnamdi Kanu bụ n'obi. Because most of the time ha mere ihe ha are the result to injury. Because some of them ha chọ please in there enwe lawyer ọzọ ga-apụta na ka ọ na ihe Nnamdi Kanu kwuru. Si lekwe ihe okwu akọwakwala na n'anya because we are anyị eru onye na-eghọta ihe. So my advice to Mazi Nnamdi Kanu, create a new DOS member and also may appoint a new deputy. You may hear like this, but that time ihe na-asị na ọ ga-afụrụ konala ọ konala already for 4 years in the DOS ahapụla gị. It might be painful for you to understand, but that is the fact. But the thing is, when ndị na-akụrụ ha ekpe ndị ha apụtabe fully, but he create a new DOS members, abolish the old one, create a now appoint a new deputy. Lanya na ihe na-eme na ndị media warrior, some of them are watala ihe niile anyị for the past 3-4 years. And they are willing to jump ships. And when a lot of people jump ship, they're fully committed with you. But you have to show them that a lot of people actually belong with Chike Doziem and they're not because only personal vendetta, only personal problem with you.
and onye ahụ na-akọrọ na ha ekpe ha na-agba na-erigo gbakọrọtele na-egbughị mma mmiri. But he create a new DOS members. He may appoint a new DOS members. Call her by name. Call her by name. Call her by name. Call her by name. May appoint a new deputy. May appoint by name. Chike dozium na ndo to her. No nishi her. Hey buru whatever radio. When is it AI? You can create a new radio in 10 minutes. You need to hold this equipment in the past. So people are gather under this new leader, under this new DOS leader. Naga. Ndeko share na onye otu ha na onye na-akụrụ na ha ekpe agarakwano ke ha na-eje. So Mazi Nnamdi Kanu ime ihe ọ ga-eme gị ka ịhụ onye ahụ na-erigo gbakọrọtele. Ị ga-ahụ oke nọ n'ụlọ na oke nọ n'ama na family, because monakwa na na-akpọ IPOB one family. So ọ nwere onye nọ na family na-erigo gbakọrọtele na-egbughị mma mmiri na-sabotage gị. Onye nọ na family monakwa na IPOB wo family. So ọ nwere onye nọ nga ahụ na-egbughị mma mmiri. Ọ nwere onye nọ nga ahụ onye agbata eke. Ọ nwere onye nọ nga ahụ mana a na-sabotage gị ya na-enweta na-afọ ju akpa. So but mgbe we created a new DOS, onye ahụ either forced to join this new one or yes no ndị ya na ya kwụ na-sabotage gị. Baratem ọ dị clear ịhụ onye gasị mba na ha jụrụ ajụ, then ga-amatazi onye ahụ onye iro gị. Enwere some